Akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom isi nke 2. N'ihi ya, ị nweghị ngụpụ gị mmadụ onye ọbụla na-ekpe ikpe, n'ihi na ị na-ama onwe gị ikpe n'ihe ị na-ekpe mmadụ ibe gị, n'ihi na gị onye na-ekpe ikpe na-eme otu ihe ahụ. Anyị maara na ikpe Chineke dị n'eziokwu megide ndị na-eme ihe ndị dị otu ahụ. Ị chere na nke a gị mmadụ nke na-ekpe ndị na-eme ihe dị otu a, ma ị na-emekwa ha, na gị onwe gị ga-agbanarị ikpe Chineke? Ma ọ bụ ị na-eleli akụ nke obiọma ya na nke nnagide ya na nke ogologo ntachi obi ya, ebe ị na-amaghị na ọrụ obiọma Chineke na-eduba gị na nchegharị? Ma dịka obi etili gị na obi gị na-echegharịghị si dị, ị na-akpado iwe nye onwe gị n'ụbọchị iwe na mkpughe nke ikpe ziri ezi nke Chineke, onye ga-enyeghachi onye ọbụla dịka ọrụ ya niile si dị. Ndị sitere na ntachi obi na ezi ọrụ na-achọ otito na nsọpụrụ na-apụghị imebi, ka ọ ga-enye ndụ ebighị ebi. Ma ndị dị n'akụkụ nke ikpe iche iche, ndị na-ekwenyeghịkwa eziokwu, kama ha na-ekwenye ajọ omume, iwe na ọnụma, mkpagbu na oke mkpa ga-adịrị ha n'elu mkpụrụ obi ọbụla nke mmadụ onye na-arụpụta ihe ọjọọ, nke onye Juu na mbụ na nke onye Grik kwa. Ma otito na nsọpụrụ na udo ga-adịrị onye ọbụla nke na-arụ ezi ọrụ, onye Juu na mbụ na onye Grik kwa. N'ihi na ele mmadụ anya n'ihe adịghị n'ebe Chineke nọ, n'ihi na ka ha bụ ndị mehiere na-enweghị iwu, ha ga-alakwa n'iyi na-enweghị iwu. Ka ha kwa bụ ndị mehiere n'okpuru iwu, a ga-esite n'iwu kpee ha ikpe. N'ihi na ọ bụghị ndị na-anya iwu bụ ndị ezi omume n'ebe Chineke nọ, kama ọ bụ ndị na-edebe iwu ka a ga-agụ na ndị ezi omume. N'ihi na mgbe ọbụla ndị mba ọzọ, ndị na-enweghị iwu, na-eme ihe niile dị n'iwu site ka esi mụọ ha, ndị ahụ ọ bụ ezie na ha enweghị iwu, ma ha onwe ha bụ iwu e nyere onwe ha. N'ihi na ha na-egosi ọrụ iwu na edewo ya n'obi ha, akọnuche ha na-esokwa ya na-agba àmà ihe ha na-atụle n'obi ha n'etiti onwe ha, na-ebokwa ha ebubo, ma ọ bụ ma eleghị anya na-agụpụ ha. N'ụbọchị ahụ, mgbe Chineke ga-ekpe ihe nzuzo niile nke mmadụ niile, dịka ozi ọma m si dị site n'aka Yeshua. Ma ọ bụrụ na a kpọrọ gị onwe gị aha onye Juu, ọ bụrụkwa na ị na-ezu ike n'elu iwu, na-anyakwa isi na Chineke, na-amakwa ihe ọ na-achọ, na-anwakwa ihe ha na ibe ha dị iche, ebe a na-ewere okwu ọnụ gị zi gị ihe site n'iwu gị, ọ bụrụkwa na-eme ka ekwenye na gị onwe gị bụ onye ndu nke ndị isi, ihe nke ndị nọ n'ọchịchịrị, onye na-azọpụta ndị na-enweghị uche, onye ozizi nke ụmụ ọhụrụ, ebe ị na-enwe ụdị nke ihe ọmụma na nke eziokwu na iwu ahụ. Ya mere, gị onye na-ezi mmadụ ibe gị ihe, ị dịghị ezi onwe gị ihe. Gị onye na-ekwusa ka mmadụ ghara izu ohi, ị na-ezu ohi. Gị onye na-asị ka mmadụ ghara ịkwa iko, ị na-akwa iko. Gị onye na-akpọ arụsị ihe arụ, ị na-ezu ihe ọlaọcha ohi. Gị onye na-anya isi n'iwu, ị na-eme Chineke ihe ihere site na njehie gị n'iwu ahụ. N'ihi na a na-ekwulu aha Chineke n'etiti ndị mba ọzọ n'ihi unu, dịka e deworo ya n'akwụkwọ nsọ. N'ihi na obibi ugwu na-aba uru ezie, ma ọ bụrụ na ị na-edebe iwu. Ma ọ bụrụ na ị bụ onye njehie n'iwu, obibi ugwu gị aghọwo ebighị ugwu. Ya mere, onye ọbụla na onye ebighị ugwu
na-edebe ihe niile iwu gị gụrụ n'ihe ziri ezi, agaghị agụ ebighị ugwu ya na obibi ugwu. Onye ebighị ugwu ka esi mụọ ya, ma ọ bụrụ na ọ na-edebezi iwu, ọ gaghị ekpekwa gị ikpe. Onye sitere n'ihe edeworo n'akwụkwọ na obibi ugwu bụ onye njehie n'iwu. N'ihi na onye nke bụ onye Juu n'anya mmadụ abụghị onye Juu, obibi ugwu ahụ nke mmadụ na-ahụ anya, nke dị n'anụ ahụ, abụghịkwa obibi ugwu. Kama onye nke bụ onye Juu n'ihe zoro ezo, onye ahụ bụ onye Juu. Obibi ugwu bụkwa nke mkpụrụ obi n'ime mmụọ, ọ bụghị n'ihe edeworo n'akwụkwọ, nke otito ya na-esiteghị n'aka mmadụ, kama o sitere n'aka Chineke.